trouble. For where? Come on, I let you. Oh, you want to come and get clean up. No one for governor. Governor can go away. Mama, let me finish so good. Mama, give me. Stop that. You know, like, I don't ụmụada Igbo ibe m ekene m ọnụ asị m na ọ ga-adịla unu niile mma dịkwaziela mụ mma mụnwa bụ Odoziakụ Nwaanyị Aguata ada ji ife ewu na-eli ada ji ego ada pingin nwaanyị ma egwu a na-agba ihe nji maka ebe tata bụ ka m gwa ụmụada ibe m okwu biko ụmụada ana m ayọ ụmụ ka esi agbasasị n'ezinụlọ kịta ọ dịzi so alarming ọ na-ewute ọmụgwọ ka m si bata sefu wee na-anụ jụọ esi onye a asị m na ọ na-agụ ọ na-azụbiti di ya jụọ onye asị m na gbasago na nye na di ebirozi onye na-apụrụ apụ ụmụaka ụfọdụ akpọrọ ụmụaka ọkwa ụmụaka ka ihe a ga-aha n'isi ya bụ ana m ayọ biko onye ọbụla nwebe ndidi nwoke nwebe ndidi nwaanyị nwee ndidi ụmụaka ifuru a na-amụ a na-azụ azụ ha years 15 20 25 years ha etopu kasịa unu niile ị nwere ike 20 years chee na n'ọkwa dịgide 20 years just like 20 minutes etu aka ọ dị mitere ya ndidi onye ọsọ ife ka o si wee sie ike nwee nụ ndidi o tegide aka ọ dị njọ ọ ga-adị naanị ndidi ka ụlọ ga-enwekwa onwe ngwuregwuru aja ngwule anọ obika na mayo ndị di anyị biko na gbakwa ọnụ mbọ na-ewetata ọnụ ụnụ na-agwa anyị okwu anyị nwa bụ ụmụ nwaanyị obi anyị dị ka efere ọwụwa ụnụ na-agwa anyị okwu na-ewetata ọnụ biko ya na ala ka ị na-agba anyị ụja na-etigbu ụmụ ife na-etu ana ọ na-ekwere mmụọ anyị biko nna asị na ọ ga-adịrị ụmụ nwaanyị ibe m niile mma n'aha Jizọs amen ka gbatụ na egwu tupu m agazuo ike Mama, when me finish so good, Mama, give me. Papa, Mama, Papa, why? Papa, Mama, look at that. Papa, why? No, we will give me here. Papa, no, we will go. Odoziakụ Nwaanyị Aguata ọmụ anya adịghị pụọ woman leader commissioner of women affairs One weekend is so not over Mama. No one you gonna be one. You will wait your baby. Mama doesn't know your little man. A guru never enough. Maybe I'm not at you. Babu Mama. Thank you, Mama. Chovan, Mama. Thank you, Mama. Chogo, your Mama. Mama, what will you drink for now? I want to put you to Mama. I got my papa, your guapo to the Namashaka. Be a prima. Modern school. Boy. Ọzọkwa ndị di anyị biko unu etizi na ụmụ nwaanyị ife unu etizi na ụmụ nwaanyị ife no matter what nwunye gị abụrụ mba na nwunye gị ọ na-abịzi ada gị nwaanyị
It is in your friend. Love and a beautiful one year built. And a beautiful one year built. Because isn't no one to be nude. Nas no gathering family of Namana Jesus. Chineke getting you do. There's no name who don't have Jesus. Being Cameron Kewa must find a reason to reconciliate in Jesus' name. Ụmụ agbọghọ bịa ndị na-etinye ọgba aghara n'ezinụlọ dị iche iche Chineke ya break yoke ahụ tata n'aha Jizọs ka ọṅụ anyị nwa bụ ụmụ nwaanyị n'ụdị wee zuo n'oke n'aha Jizọs amen. Ngwa ka ọ dị na aka m bụ onye nke ọnụ Odoziakụ Nwanyi Aguata nwunye Fashola Nwa Ezinifite ọmụnwa nwunye Fashola Nwa Ezinifite nke na-ewu ewu ngwa ka akpọtụzie na egwu ọ ga-adịkwazị mgbe ọzọ. Onye nzabiko gwa m ibe na-esokwu ya ọsịmụ ego ofe Nagi na agụrụ na-anọ anọ. Mama gwa m ife na-esogbu ọsịmụ ego ofe onye nze gịnị ka mama begibega nagi na agụrụ m anụ ọnụ papa matinye mama m n'etiti ọnụ papa metinye mama m ọnụ kata one weekend is so not over mama na kwanya Nwanyi ko le wa no iwe we je wa bi ma ba na je na ya ni me oburu ne buru na ko me bu la ba mu lo atu ba mu mama ai pe ni mama so ma no mama pe ni mama so go bi mama